Chai. Nwa bugodo pino. Chai. Nwa nke a maka. Ntọ ya dan nkukpori. Eh? Which day are you? Onye obodo. Na guy hapụrụ m aka guy. Na onye obodo ga-ebe nweta m phone, guy need the phone pa. Onye obodo. Hapụrụ m aka na. Guy! Ma iburu akwa he omi nwa. Onye obodo kwa ya iburu m akwa. Ipukwa nga akwa. Ihe a hit na. Onye obodo. Ihe a hit na na ipu nga akwa. Ma iburu akwa onye obodo. Hit na eme na ọ dị eme gị. Nwanne ne ko ma ya fuma. Ihe a hit na eme na. Guy need the phone, he nweta phone. Chara kedu Mores. Onye nọ n'China nọ na Emeka Ofo Plaza. Any dem kezu lezu. Ni need the original phone. Nke ezi ada adị mma. Just go ha na-enwe direct UK phone. Nke dị sharp. Ele mi onye ncha. Nye m phone na guy. Onwe nke nsute. Na Mara ka local. hana makwa na Ikeja. Ona ka mmadụ ka isi wee nwụ. Onye ka m ga-abịa nwa chat zinam.